Igbo ndị ọma kelenu Igbo ndị ọma rienu mụọnụ zụọnụ ya gaziere gị bụ onye ọma na-esonyere m na ihe omume nke taa ọka bụkwa na isi mbido TV ka mụ na gị n'ugbu a kpọmkwem n'ọmalịcha ihe omume anyị nke a kpọrọ nke ị chọrọ ọgịnịdị ọ bụ oge anyị na-eme ihe ahụ gị onwe gị chọrọ ihe ahụ dị gị n'obi ihe ahụ bụ ihe bụ anyị mee obi na-eme gịnị obi na-eme gị asọ gị polina ọgịnịdị n'ihi na aka ọrụ anyị bụ imeta gị mma aka ọrụ anyị bụ ịhụ na ịmatara ihe ekwe na-akụ n'obodo aka ọrụ anyị bụ ị na-eme ka ị na-enwe obi aṅụrị ka ọbara nwe ike na-eme gịnị na-asụgharị gị n'ahụ ị na-ashine ị na-amakasị maka gịnị maka obi aṅụrị obi starị na obi ụtọ ọ bụkwa m onwe Ikeije Stanley Ikeije m n'ebe a taa ịkpọ m onye mmemme nke ha agaghị esere mụ na gị ịkpọ m mmadụ PLC akpụketa ibu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ọcha ọmụmụ anyị na-asịkwara ndo anyị adasị ndo maka gịnị maka na onye ma Chukwu aka obido na part 1 ya bụ obido n'isi ka o si na-abụ oge ọbụla anyị bịara ebe a aka anyị na-eju eju aka anyị na-abara ime gịnị imeta gị mma imego obi aṅụrị ịma na o nwere ihe merenụ eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka maka gịnị maka na mụnwa na-achịpụta egwu egwu niile bụ egwu nkwa ka nkwa melete nkwa sakramento nkwa ka Igbo ihe niile bụ nkwa aga m achịpụtara gị ya n'ihe omume a mụ na gị wee yọrịa ya bụ egwu ọyọ selempempe tekilimansempe ọgịnịdị anyị wee yọrịsịa wee sọọ galigali ka anyị si na-eme gịnị ka anyị si na-asọ obi aṅụrị wee na-eme gịnị na-abawanye ndụ n'onwe ya enwe ike na-eme gịnị ndụ na-agbatịkwukwa ihe na-aga nke ọma ọzọ dịkwa ka ibe ya bụ na ihe omume a na ọ bụ gịnị ọ bụ oge anyị na-eji na-ezipụ ozi ekele o nwere onye ahụ dị gị n'obi na-eme gị switi onye ahụ na-eme gị honi maọbụ onye ahụ gịnị ya na-adị na mma onye gịnị ya na-azụkọ ahịa n'ọma ahịa ndị agbata obi gị ndị niile efuru n'anya ọ dịzie ka a ga-asị na ichefuola ha mba ka ha abụghị eziokwu naanị ihe ị ga-eme bụ gịnị zibatara anyị ozi ekele n'ihe omume a anyị ga-ezipụ ya bụ ozi ekele wee mee ka eshọ ma hụta na ya bụ ozi ekele mere gịnị na o rutere ha aka kpọmkwem ha wee mara na gịnị ha wee mara na ichefughị ha wee mara na ị ka dị ha n'obi ha gị onwe gị iwee mee gịnị iwee dịrịkwa ha n'obi naanị ihe ị ga-eme iji mee ka ya bụ ozi ekele rute anyị aka bụ ị ga-aga n'igwe mkparịta ụka soshal midia anyị niile ma na Instagram ma Facebook ma YouTube ma Twitter ị ga-aga ebe ahụ chọọ anyị na isi mbido TV ebe ahụ ka ị ga-enweta anyị kpọmkwem iwee zibata ya bụ ozi n'ihi na gịnị ozi ọbụla eziri anwụrụ ọkụ na-eme gịnị ọ na-eru eluigwe ntị kpọmkwem ọzọ dịkwa ka ibe ya bụ na dịka ị na-ezibata ya bụ ozi enwerekwa ọmalịcha egwu ahụ dị gị mma egwu ahụ na-amasị gị ị chọrọ ka m pịapụrụ gị ị chọrọ ka m tipụrụ gị ya dugudugudugu yọm dugudugudugu yọm dugurugudugum yọm ntijọm yọyọm mee gịnị itinyekwa ya bụ ahụ egwu n'igwe mkparịta ụka soshal midia ahụ esi m kụpụrụ gị egwu dị otu a ma ọ mee gịnị ma ọ bụ were egwu ahụ masịrị gị egwu dị otu a lekwa onye kụrụ ya ịgwa anyị mee gịnị anyị wee tinye aka n'efere egwu anyị wee mee gịnị wee chọpụta ya bụ egwu wee tipụrụ gị ya anyị na gị wee na-eme gịnị anyị na gị wee na-ekwe oyoyo dịka ị nọ na igwe mkparịta ụka soshal midia ahụ echefukwala na ị ga-asọbskraịbụ folo anyị ma laikikwa ihe niile mere gịnị ihe niile dị ebe ahụ maka gịnị maka na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na ma onwe m maka gịnị ịmakwa na ahụrụ m gị n'anya n'ihi na onye nke m ka ị bụ ka ọ dị ugbu a aga m agbapụ ya ọsọ ka m chọta ọmalịcha egwu ga-amasị gị ka mụ na gị yọrịa ya bụ egwu ọ bụrụ na anyị gbasịa ya bụ egwu wee lọghachi azụ anyị aga n'ihu enwere m sị gị agakwala ebe ọbụla
Igbo ndị ọma njem ọnụ anyị alọghachila ọzọ, anyị asọọla galigali sọ galigali sọ galigali zọgharịa ya wee zọchikwa ya sepem ọgịnịdị ọka akwụkwọ na isi mbido TV ka mụ na gị na ugbu a kpọmkwem na ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a ana m asị gị nnọọ ọ dịzi m ka m bịa bie ego ọma ekelela m gị ka isi wee na-esonyere anyị tupu anyị aga ya bụ ezumike ahụ wee gbarịa egwu ahụ anyị gbarịrị. Agwara m gị na aka anyị juru eju bara abara imete gị mma n'ihi na kwa ụbọchị anyị na-abịa n'ihe omume a dịka anyị na-etipụ egwu anyị na-enwekwa ọmalịcha isiokwu ahụ ga-adị gị mma, isiokwu ahụ ga-eme iwee mụta ihe wee mara ihe kwere akụ n'obodo. Anyị na-eme gịnị? Anyị na-atụlekwa ya bụ isiokwu n'ihe mmemme a. Dịka anyị na-atụle ya bụ isiokwu, enwere ozi ekele ahụ dị gị n'obi, enwere onye ahụ ị chọrọ ikele, ị na-eme gịnị? Ị na-ezibata ya n'ihi na oge na-adịghị anya m ga-eme gịnị? M ga-eleba anya na ndị na-ezibatara anyị ozi ekele wee zipụ ya bụ ozi ekele wee kụpụkwa ọmalịcha egwu. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram mmadụ PLC akpụketivu nwa ịkpọ m onye mmemme onye mmekasị ọ gaghị esere mụ na gị. Tupu anyị aga na-agba nke izipụ ozi ekele, ọ ga-adị m mma ka anyị leba anya na nkenke isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa. Ọ bụ gịnị bụ isiokwu a? Aga m akọrọ gị nkwa n'ihu akwụkwọ, aga m atụpenye gị azụ na-esi m olu. Isiokwu anyị ji n'aka nke anyị ga-eleba anya taa bụ imebisi ngwongwo ndị ahụ ọha obodo nwe, ya bụ nke ndị asụsụ Itibọrịbọ kpọrọ vandalism. Ịghọtara ihe m na-agwa gị? Maka gịnị? Maka na enwere ụmụ ngwongwo maọbụ property n'aha ndị oyibo ndị adị n'ọha nwere. Ịghọtara? N'ihi na ndị Igbo tụrụ ilu si na ewu ọbụla ọha nwe na agụrụ na-egbu ya. Ewu ọbụla ọha nwe na agụrụ na-egbu ya. A na-enwe ngwongwo bụ nke ọha na-enwe n'obodo ọbụla. Iji wee maa atụ, ụlọ akwụkwọ gọọmenti ya bụ public schools, a na-enwekwa public hospitals ya bụ ụlọ ọgwụ ndị nke gọọmenti nwe. A na-enwekwa mmiri agbapụrụ ọha, mmiri adị n'ọha nwere, asị na nke a bụ ọha obodo nwe mmiri a. A na-enwekwa ụfọdụ ebe a na-enwe ụlọ mposi bụ nke adịkwa n'ọha wee nwere. A na-enwe ihe dị iche iche dịka ụlọ agụmakwụkwọ ya bụ library nke adị n'ọha nwere. Ụmụ ihe ndị ahụ bụcha ihe ndị a na-eme gịnị? Ihe ndị a na-elefuru anya ka ọ dị ugbu a. Ịghọtara ihe m na-agwa gị? N'ihi na ya bụ Igbo tụrụ ilu wee sị na ewu adị n'ọha nwere na gịnị na-eme? Na agụrụ na-egbu ya. N'ihi na onye ọbụla ga-asị ọ bụ mụ nwe ya, ọ bụ mụ nwe ya. N'ihi na ọ bụrụ na anyị leba ya bụ okwu anya wee leba ya anya ime, anyị ga-ahụ na ọ dị mwute ka anyị bụ mmadụ na-ema nnọọ ka esi elekọta ihe anyị nwere anya nke ọma na-abịa na-elefuru ngwongwo ọhaneze nwe anya. Iji wee maa atụ, ọ bụrụ na ị nwere ụlọ nke gị, ọ bụrụ na ụlọ ahụ tapuo mmiri ozuzo anabata n'ime ya, ịma nchekwa ịma mbudo oge. Ọ bụrụ na ime gị ya n'onwe gị, ije kpọọ ndị kapịnta ga-eme gịnị? Ga-abịa rụziere gị ya. Ọ bụrụ na akwa ị na-eyi onwe ka o si wee dọka, ị ga-achọ ndị ọkwa akwa, ndị obiọma ga-eme gịnị? Ga-akwachiri gị ya bụ akwa. Ị na-agba mbọ na-ahụ na ifichara akpụkpọ ụkwụ gị ọfụma, na ị dosere ya ebe o kwesịrị. Ọ bụrụ na ọ gbabie, ị chọọ ndị na-edozi akpụkpọ ụkwụ ha mere gị ya, ha doziere gị ya. Ọ bụkwa na ị chọrọ polish ya polishkwa ya, ịhụ na gịnị? Na ọ na-adị mma n'anya n'oge ọbụla. Ọ bụrụ na onwe dị ka mmadụ ga-esi wee bịa metụ ya aka n'ụzọ dị aṅaa, ịchara ya ọkụ, na dosere m ihe a, makwa ego ole ngoro ihe a, ma ego ole ngoro ya iji chọọ ịlara m ya n'iyi. Ya bụ ị na-eme gịnị? Ị na-akpachapụ anya na-edozi ihe ndị ahụ. Mana abịazie n'ihe ọha nwe, onye ọbụla na-emezi ya otu sọrọ ya. Unu ahụlanụ? Ka m jụọ gị, ihe a na-ekwu dị mma? Otu anyị si na-eme ngwongwo adị n'ọha nwere, ọ dị mma? Ka anyị bidogodi wee leba anya na ụlọ akwụkwọ ndị nke praịmarị na ndị nke sekọndịrị ọhaneze nwe.
ọ bụrụ na ile anya ndị ọkụkọ ama ọcha dị mma, ndị ọchọnga n'oku, ndị agamevu adị mma n'ajụ, ndị ganga gangam ndị makwa ndị anyị bụ ụfọdụ ịga n'ime obodo ị ga-ahụ na ọ bụzi n'ụlọ akwụkwọ praịmarị na ụlọ akwụkwọ sekọndịrị ọha nwe ka ha na-aga na-eme gịnị na-ese anwụrụ ihu ha nọrọ na nkọ na-eme gịnị na-ese ịma ihe na-agbagoju m anya na anwụrụ ahụ a na-ekwu maka ya. Ọ bụ na ịma na onye na-eri ihe dị ụtọ, ị na-eri osikapa, obi na-atọ gị ụtọ, ị na-emesa ihu na-eri ya, mana ya bụ anwụrụ ọkụ a na-ese ese ma siga ma ndị otu ya ma kaikai ọkwe, mana ha na-aṅụ ya na ihu ha na-adị ha mma. Onye ṅụrụ ọmihe ya, onye sere ome a na-asị ihe a onu na-ese ọ na-atọkwa ụtọ. Ịghọtara ihe m na-agwa gị? Ọ na-atọkwa ụtọ na-eme ihu n'otu a. Ịghọtara ihe m na-agwa gị? Ya bụ ndị anwụrụ ha ga-agazi na ụlọ akwụkwọ ndị ahụ ọha nwe ụlọ akwụkwọ gọọmenti wee merezie bọnkụ ebe a na-eme gịnị, ebe a na-ese anwụrụ ọkụ. Ya bụ onye sejuchaa isi olecha, ọ bụrụ luvas dị ebe ahụ, ọ bụrụ windo nkịta eji osi wee mee ome gịnị ọgbakapụ ya. Ọ bụrụ oche ụmụ akwụkwọ ji anọ ala amụ ihe, ome gịnị otikasịa oche. Ihe a bụcha ụmụ ihe ndị anyị na-ahụtasị n'ime obodo anyị. Ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ praịmarị, o socha n'ihe merenụ ụfọdụ ụmụ akwụkwọ na-ejizi na-anọrọ ọdụ n'ala ebe ha na-amụ akwụkwọ, nke bụ na ha enwezighị oche, n'ihi na ọtụtụ n'ime ụmụaka ndị a, ụfọdụ n'ime ha ka dị obere, ha nwere ike imebili oche ha ahụ. Ọ bụ ndị ahụ na-aga na-ese anwụrụ, ndị ahụ jizi ebe ahụ na-emezi ebe oriri na nkwari ha na-eme gịnị na-emebisi ya. Ya bụ ọ bụ ngwongwo ọha nwe. Asịzie ka achọta ego a ga-eji wee mezie ya bụ ihe, ịhụ na ọ ga-ewe oge. Enwere ike sị ọha obodo tụọ ego, enwere ike sị ka ede akwụkwọ wee degara ndị gọọmenti. Enwere ike tupu ya bụ ihe a na-edozi ya, ịhụ na o teela aka. Ọ bụrụ na anyị gbatịkwuo ya wee rukwe n'ogo sekọndịrị, ị ga-ahụ na ọtụtụ ụmụ akwụkwọ sekọndịrị, ụfọdụ n'ime ha na-achụ na-egosi onwe ha dịka ịmakwa ndị anyị bụ. Ha na-emezi isi ike, ha na-emezi otu sọrọ ha, ha bụrụzie ndị bụ a na-agwa ha tata ha asị na ahapụgodo ihe na-akọ na ịmarụ ihe ekwe na-akụ. Ịghọtara? Ọ bụ ụfọdụ n'ime ha na-esokwa na-etinye aka na-emebisi ngwongwo ndị ahụ ọha nwe dịka oche, windo, luvas ma silin a na-akụkacha ha. Ile anya onye pụta ọbịa o nwere ike oburu penti, oburu ma ọ bụ chọk, ode na ahụ aja, ọrụ gainem ya ode. Mana ebe ahụ ụmụ akwụkwọ na-ebi, ịgacha n'ime hostel ị ga-ahụcha ụmụ ihe ndị ahụ. Ihe ndị a bụ ihe a na-akpọ gịnị? Imebi ngwongwo ọha na eze nwe, imebi ngwongwo ọha obodo nwe. Ana m ekwu na nke ahụ adịghị mma chaa. Ọ dịghị mma n'ihi na ị maghị ihe o furu ha tupu arụọ ya bụ ngwongwo. Ị makwanụ asị na ndị ọzọ, ndị nke bugo ụzọ mebiri ya bụ ngwongwo otu ahụ isi na-emebi ya, o nwere ike gị onwe gị ama ahụ ebe ị ga-eme gịnị, ebe ị ga-aga. Ya bụ na ngwongwo ndị ahụ ọha na eze nwe ekwesịghị ka eji ya na-eti epele, o kwesịghị ka eji ya na-eme gịnị, ka eji ya na-egwu egwu. O kwesịrị ka ha na-elezi ya anya nke ọma, n'ihi na ọ bụrụ na ọ nọzighị ebe ahụ, ịmarazie gịnị, ịmarazie uru ọ bara gị. Enwekwa ọtụtụ ụzọ dị iche iche a na-esi na-emebi ngwongwo ndị ahụ ọha na eze nwe. Anyị ga-eleba ya anya n'uju, n'ihi na ka ọ dị ugbu a anyị ga-aga ka anyị gaa naratụ obere ezumike. Ọ bụrụ na anyị lọghachisi ya azụ wee gaa n'ihu wee gwasị gị ihe ndị ọzọ banyere isiokwu nke anyị ji n'aka, echefukwala na ị nwere ike na-ezibata ozi ekele gị dịka anyị na-aga n'ihu. Ka anyị gaa ṅụrụtụ obere mmiri. Ọ bụrụ na anyị lọghachi azụ, anyị aga n'ihu. Enwe m sị gị agakwala ebe ọbụla. Ndị ọma ji eme ọnụ, anyị alọghachikwala ọzọ na Isi Mbido TV, ebe ihe niile dị mma si abịara gị. Nke a bụ ọmalịcha ihe omume anyị bụ nke a kpọrọ Nke Ị Chọrọ. Aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaramekpere. Ịkpọ m onye mmemme, nke ahụ agaghị esere mụ na gị. N'isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa, ma ọ bụrụ na ị ka na-esonyere anyị, anyị na-eleba anya na
agwa imebisi ngwongwo ọha obodo nwe, ya bụ nke ndị oyibo kpọrọ vandalism. Tupu anyị aga ya bụ ezumike, anyị elebara anya na ndị na-emebi iji maatụ ụlọ akwụkwọ ọha nwe dịka ụlọ akwụkwọ praịmarị na ụlọ akwụkwọ sekọndịrị, na agwa ndị dịgasị aṅa ndị ntorobịa na-eme gịnị na-akpa. Ọzọ dịkwa ka ibe ya, ya bụ ebe ọha na eze nwe maọbụ ngwongwo ọha obodo nwe nke na-aka alakarị n'iyi site na ụdị agwa ụmụ okorobịa na-akpa n'imebisi ihe ọha obodo nwe bụ ebe agụmakwụkwọ, ya bụ library. N'ihi na ụfọdụ n'ime ndị na-eto eto, ọ bụghị mmadụ niile ma gịnị ma uru ya bụ library bara, n'ihi na ọ bụ ebe arụrụ dịka ụmụ akwụkwọ maọbụ onye ọbụla chọrọ ịmụta ihe pụrụ iche ga-aga wee mee gịnị, wee chọrọ akwụkwọ ọbụla dị ya mma wee gụọ, wee na-abawanye n'amamihe. Mana aga na ụfọdụ steeti libraries maọbụ nke ndị local gọọmenti nwe maọbụ nke ndị ọha obodo nwe, o nwere ike bụrụ ịma na o nwere ndị ihe banyere ọdịmma obodo na-adị mma nke ukwuu. Otu onye nwere ike lee anya sị, ọ ga-adịkwanụ m mma ka m gaa rụọ ofu library n'ebe ahụ a mụrụ m, ya bụ ka ụmụaka na-enwe ike na-ahụ ebe ha ga na-agụ akwụkwọ. Ha bịa rụchaa ya, enyefee ya ọha obodo n'aka. Tupu a na-ama ihe a na-eme, ọ bụrụzie ebe ahụ ka ndị ọkụkọ amaọcha dị mma ga-eme gịnị, ga-anọrọzi na-avọkasị na-emebisi ya. Nke ahụ adịghị mma. Ọzọ dịkwa ka ibe ya, o nwekwara ụfọdụ ndị na-aga ebe ahụ na-eme gịnị, na-ewere akwụkwọ ha ga-agụ ha were ya bụ akwụkwọ ama mwechizi ya ọzọ. Ịma na akwụkwọ ọbụla nọ n'ime library, ọ bụ onye were ọgụcha ome gịnị, o weghachi ya ọzọ, maka onye ọzọ nwere ike ime gịnị, onye ọzọ nwere ike ịchọkwa ime gịnị, iwere otu akwụkwọ ahụ were gaa gụkwa. Ya bụ onye gụchaa o weghachi azụ, onye ọzọ ewekwara ga-eme gịnị, gaa gụọ. Mana ọ bụrụ na onye nke ọzọ bịa were ya gụchaa o weghachighị ya azụ, ịhụlanụ na ọ na-apụnarị onye nke ọzọ nwere ike ịchọ ịgụ akwụkwọ ahụ ihe n'ụzọ na-adịghị mma. Nke ahụ bụkwa otu ụzọ a na-esi akpa agwa bụ nke na-emetụta ọdịmma ọha obodo. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ụfọdụ na-eme gịnị, na-aga ewere akwụkwọ, ha biri akwụkwọ na library, ha were ya laa, ha gụchaa, ha nwere ike agaghị ejizi ya nke ọma. Enwere ike adọkapụ otu ibe akwụkwọ ahụ, enwere ike adọkapụ ibe nke abụọ, enwere ike ewere ma mmanụ nri maọbụ ihe ọbụla na-adịghị mma wee mee gịnị, wee mee ya bụ akwụkwọ oruzie unyi, nke ga-abụzi na onye ọzọ chọọ ịgụ ya bụ akwụkwọ ọma nwetazi ihe niile akwụkwọ ahụ na-ekwu. O nwere ike ọ bụrụ na ị na-agụ peji nke mbụ, ịgụgide wee tụgharịzie ka ịgụọ na peji nke abụọ, gụzie na peji nke abụọ emela gịnị, apụọla. Nke ahụ na-ewute, ọ na-ewute mmadụ ma ọ bụrụ na ị na-achọ ịmụta ihe maọbụ na o nwere ihe dị mkpa ị na-achọ n'akwụkwọ ahụ, ọ bụrụzie na onye mbụ bụ ụzọ biri akwụkwọ ahụ emele gịnị, adọkapụla peji nke ahụ na-ewute. Ya bụ onye biri akwụkwọ na library ebe a na-agụ akwụkwọ, ị ga-eme gịnị, ị ga-akpachara anya nke ọma ka ị hapụ ịdọka ya, ka ị hapụ iri ya unyi, wee gbakwa mbọ hụ na imere gịnị, na iweghachiri ya azụ. Ọzọ dịkwa ka ibe ya bụ ebe ndị ahụ a na-aga mposi, n'ihi na ka m si wee kwuo na mbụ, enwere ndị na-enwe ebe mposi bụ nke a rụrụ nye ọha obodo. Ị ga-ahụ onye banye, o nwere ike ya bụrụ ka m hapụgodi nke ọha obodo ahụ obere, wee bịakwa n'ebe ụfọdụ, ebe ndị dị ka ụlọ ụka, ebe ndị dị ka ụlọ akwụkwọ, ebe ndị dị ka ebe ọbụla ọha na eze na-anọ, ma ụlọ ọgwụ. Ị ga-ahụ na mmadụ ga-abanye ebe mkposi wee nyụchaa nsị, mechaa ihe niile ọ ga-eme ebe ahụ. Ike ọ ya eji wee mee gịnị, wee flọshaa ya ama ndị ya. Ụfọdụ ọ bụrụkwa na mmiri adịghị ebe ahụ, mmiri nwere ike ịdị ebe ahụ. Ya bụ ha mee nnọọ ya, metọchaa ya otu sọrọ ha pụọ.
nke ga-eme na ọ gaghị adị mfe na onye ọzọ ga-abata ebe ahụ inwetakwa n'onwe ya maọbụ ịnyụpụ ihe dị ya n'afọ ọ gaghị enwezi mmasị n'ihi na o nwere ụdị ụlọ mposi ị ga-ahụ oge ụfọdụ ya bụ mposi nke gị nwa alaghachi gị afọ nke ahụ adịghị mma. Ọ na-egosi na mmadụ amaghị ihe, ọ na-ebute atụmọnụ na abụmọnụ nye onye dị otu a, n'ihi na onye ahụ bata bịa hụ ka esi wee metọcha ya bụ ebe mposi, ọ ga-asị onye mekwara n'ihe a o nwekwara uche, atụrụ ọtara uche dị onye dị otu a. Kee ka mmadụ dị ndụ ga-esi wee mee ụdị ihe dị otu a? Ihe a bụcha ụmụ omume ndị nke na-adịghị mma, bụ nke ụfọdụ n'ime anyị na-eme nke ahụ adịghị mma. Ụfọdụ na-eme n'ebe mposi ahụ, ha na-eme gịnị? Ha mechaa ha were ụfọdụ na-anyụ n'ime ya bụ n'ime naịlọn were ya tinye nke ahụ adịghị mma. Ọ na-eyi aka na-emebicha ụlọ mposi ndị ahụ ọha obodo nwe. Ọ bụrụ na o nwere ike isi wee na-eme ụdị dị otu a, ana m asị gị kpagharịa agwa, maka na nke ahụ adịghị gịnị? Maka na nke ahụ adịghị mma. Anyị ekwuola banyere ndị nke ahụ anyị kwuru ugbu a. Ọzọ m ga-arụtụ aka na nkenke bụ gịnị ka esi na-aghasa ụmụ akwụkwọ ndị ahụ eji taa ma biskiti ma achịcha ma mmiri pure water, ịghọtara, onye mechaa ọ tụhapụ ya ebe dị ya mma. Ịpụta n'ụzọ n'okporo ụzọ gọọmenti nwe, ịhụcha ka ebe niile dị gịnị? Ka ebe niile ruru unyi. Nke ahụ adịghị mma, nke ahụ adịghị mma. N'ihi na ekwesịrị inwe ụfọdụ ọkachasị n'ebe mepere emepe, a na-enwe ndị a na-akwụ ụgwọ na-eme gịnị? Na-aza okporo ụzọ ma na-ekpokọ ya. Ọ bụrụ na ị na-enye ha ọrụ, ị na-eme nke ọbụla i riri ịtụfuo, nke ahụ adịghị mma. O kwesịrị irichaa ihe ahụ ị na-eri maọbụ tachaa ya bụ achịcha ma ọ bụ biskiti ị na-ata, ị chọọ ebe o nwere ihe ndị a na-emepụta na-akpọ dustbin, ị chọọ ebe ị ga-etinye ya, na nke ahụ ga-eme gịnị? Nke ahụ ga-eme ka ọ dịrị ndị na-aza ya na ndị na-ekpocha ya mfe ime gịnị? Ịhazi ọha obodo. Ị na-elekwa n'ebe niile, ebe niile adị ụcha n'anya wee maa mma. Ọ bụrụ n'ụzọ ị mara na ka isi wee na-eme ihe, ị gaghị na-atụfucha ya bụ akwụkwọ ndị ahụ n'ụzọ, iwe na-eme ka ala anyị ka ọ dị mma, ka ala anyị ka ọ na-enwu. Ọ bụrụ na gị onwe gị mee ya, onye nke ọzọ eme ya, onye nke ọzọ eme ya, ịhụlanụ na gịnị? Ịhụla na ebe niile ga-adị mma. Igbo ndị ọma njem ọnụ, ọka bụkwa n'oge nke ị chọrọ ka mụ na gị na ugbu a kpọmkwem na Isi Mbido TV. Echefukwala na aha m agbanwebekwa, aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ka ọ dị ugbu a, aga m agbapụ ya ọsọ ka m jee nara ozi ekele ndị ahụ na-abịara anyị, n'ihi na ka mụ na gị na-ekwu, ahụrụ nnọọ ozi ekele ka ọ na-abata. Ozi ekele nke mbụ nji n'aka ugbu a sitere n'aka nwaada Ugomma Jennifer Ụgbọaja, esi na-eji Ugo Kandi wee mara gị. Ị na-ekele m onwe m Maazị Ikeije Stanley Chizaram. Esi na ị na-ekele m ka m si wee na-eme nnọọ na Isi Mbido, na-eme ka ihe niile na-aga. Nwaada Ugomma, Chineke ga-agọzi gị. Dịka abara gị Ugomma, ugo gị ga-achake nnọọ. Ị ga-acha ka anyanwụ ụtụtụ. Ị ga-adị ka echi, maka na gịnị? Ka na echi adịghị agwụ agwụ. Ugomma, onye nke m ka ị bụ, ekenezikwa m gị. Ozi ọzọ nji n'aka ugbu a sitere n'aka Steven Onyerimba. Steven Onyerimba si m were egwu ọbụla dị m mma were kelee ndị niile na-arụ ọrụ n'Isi Mbido TV, ma kelekwara ya ọmalịcha nwunye ya nwaada Jane Onyerimba, ka o si wee na-eledo ya anya nke ọma. Nwaada Jane, ya dịrị gị na mma, lezikwa di gị anya maka gịnị? Maka na di bụ ihe nna nwe ụlọ. Ịghọtara ihe m na-agwa gị? Ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị ezinụlọ gị mma. Tupu anyị azọrie egwu, ka nkụpụ nke a batara ugbu a. Ya bụ ozi sitere n'aka Ụzọchukwu Emesionye. Otu aka o si wee dị ya, ọ sị na aha ya bụ Ụzọchukwu Emesionye, na m were egwu ọbụla dị m mma kelere ya ndị ezinụlọ ya. Mpa ya bụ Maazị Paul Emesionye, nne ya bụ nwaada Nkechi Emesionye, nakwa ụmụnne ya niile, na ngwa ha nnọọ na ha hụrụ ha n'anya. Nke ahụ ga-dị mma. Aga m aga ugbu a ka anyị gaa yọrie egwu sọ galigali. Ọ bụrụ na anyị lọghachite ọzọ, anyị aga n'ihu. Enwe m sị gị agakwala ebe ọbụla. Igbo ndị ọma, anyị alọghachikwala ọzọ na Isi Mbido TV, ebe aka mụ na gị nọ. Ọka bụkwa n'ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ. Ọ bụ ya ka mụ na gị na ugbu a. Ọ bụrụ na nke a bụ gị mbụ isonyere anyị, ana m asị gị ya gaziere gị.
ewe m na-asị gị dododo hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a na isi mbido TV. Maka gịnị? Ebe ahụ ka ihe niile dị mma si abịara gị, ebe ahụ ka ngozi, obi ụcha nakwa obi aṅụrị si wee na-eme gịnị na-erute gị aka. Aha m aka agbanwebekwa, aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaram, ịkpọ m onye mmemme, onye mmekasị mmadụ PLC, aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nke ahụ agaghị eme gịnị? Nke ahụ agaghị esere mụ na gị tupu anyị aga ya bụ ezumike wee gbagharịa egwu ahụ anyị gbagharịrị. O nwere ozi ekele ndị batara anyị aka, ewe m mee gịnị? Ewe m zipụ ya bụ ozi ekele. Ka ọ dị ugbu a, oge anyị na-emezi kwarapụ maka gịnị? Maka na oge abụzi gị nwanne anyị. Ọ ga-adịzi m nnọọ ka ma hapụkwala gị, maka na oge ọbụla m nọ ebe a, obi na-atọ m ụtọ imete gị mma, obi na-atọ m ụtọ ịgwa gị ihe ekwe na-akụ. Mana dịka ka ndị na-esonyere anyị ugbu a ka ha nwee ike mee gịnị? Sonyekwara n'ihe anyị kọrọ n'ụbọchị taa. Anyị lebara anya n'isiokwu banyere imebisi ngwongwo ọha obodo nwe, ya bụ vandalism, nke ọtụtụ ndị mmadụ na-eme. Onye bịa ọkụkara oke dị ya mma, onye baa n'ụlọ akwụkwọ praịmarị maọbụ sekọndịrị, o sechaa goof maọbụ wiwi, o mee gịnị? Ọ chọrọ oche pịaka, o maburu luvas maọbụ okwute, mee gịnị? Kụwa luvas na-emebisi ngwongwo ndị ahụ ọha na eze nwe. Anyị na-akatọ nke ahụ maka na ọ dịghị mma. Nke ahụ adịghị mma n'ihi na ihe ndị ahụ bụ ego ka eji wee rụọ ha. Arụkwara ya ka gịnị? Ka o nwee ike bụrụ ihe ga na-enyere ọha obodo aka. Ọ na-esokwa na mmepe nwa na-ekwu okwu nakwa infrastrọkchọ. Ịghọtara ihe m na-agwa gị? Ya bụ ihe ndị ahụ niile gọọmenti nwe na ime obodo, biko ka anyị na-akpachapụrụ ya anya, ma ụlọ ọgwụ, ma ụlọ akwụkwọ, ma na ụlọ ụka. Ịghọtara? Ka anyị na-eme ha ka ọ dị mma n'anya. Asịkwa m kwuo, m ga-asị na ọ ga-adị mma ka a na-etinye ndị nche na ebe ahụ. Gịnị? Ebe ndị ahụ ngwongwo ọha obodo na ọha gọọmenti nwe dị, ka ha nwee ike na-eme gịnị? Ka ha na-echekwa ya. Mana a ga-anụ na ọtụtụ ime obodo, ọ bụghị gịnị? Nke ahụ anaghị ekwecha omume, n'ihi na ebe ọ na-adịgasị, ọ bụghị ọtụtụ n'ime ha ka a na-agba ogige, ya bụ fensị. Nke ahụ na-eme onye ọbụla nwere ike ibe ebe ahụ, onye ọbụla nwere ike ime gịnị? Nwere ike ime ihe dị ya mma ebe ahụ. Anyị wee kwukwa okwu idose ogige ebe ahụ anyị bi ụcha, nakwa ihe ndị ahụ gọọmenti nwe ụcha. Ya bụ onye gaa, ọ bụrụ public toilet maọbụ ya bụ mposi ọha obodo nwe, maọbụ nke nọ n'ụlọ ụka gị, maọbụ nke nọ n'ụlọ akwụkwọ, maọbụ nke nọ n'ụlọ ọgwụ, maọbụ nke ahụ ị nwe n'ụlọ, ime gịnị? Ime ya ọ dị ọgọ n'anya. Ịnyụcha nsị ebe ahụ, ime gịnị? Ịflọshịkwanụ ya ka ọ hapụ ime gịnị? Ka ọ hapụ ị na-eru unyi, ka ọ ga-abụ na onye ọzọ ga-abanye ebe ahụ, ọ ga-adịrị ya mfe ime gịnị? Imekwa ihe o ji wee gaa ebe ahụ ime. Ọkwa ịghọtara ihe m na-agwa gị? Nke ahụ dị mkpa nke ukwuu. Nke ahụ dị mkpa maka na a na-eme ya, a na-edozi ya ọfụma. Ihe ndị ahụ agaghị na-eme mmebi, maka na o mee mmebi, a ga-asịkwa ọha obodo tụọ ego. A ga-asịkwa ka edegara local gọọmenti chairman akwụkwọ. A ga-asịkwa local gọọmenti chairman asị na nwere ike ịsị na ọ bụ steeti ga-ezite ego a ga-eji wee mee ya. Tupu nke ahụ a na-eme nke ahụ, ị na-ahụ na afụfụ, ya bụ ahụhụ na ha eme gịnị? Ndị mmadụ na ha ata ahụhụ na-aga. Ịghọtara? Mana ọ bụrụ na elezie ya anya, ịhụ na nke ahụ ọ gaghị erute n'otu ahụ. Anyị metụkwara ọnụ n'ihe banyere library, ya bụ ebe ọha obodo na-eme gịnị? Na-aga agụ akwụkwọ. Ya bụ nke ahụ steeti nwe, ma nke gịnị, ma nke lokal gọọmenti nwe. Ị gaa na library gaa biri akwụkwọ, nwanne biko mee gịnị? Gbado anya, adọkapụkwala ya. Ejikwala ya oke ọ ga-abụ na ọ ga-eru unyi, maọbụ nke ga-eme na onye ọzọ ga-ebiri ya bụ akwụkwọ ka ọ gụọ, gụgide, ruzie ọhụ na adọpụla otu akụkụ n'ime ya. Ọ bụ ihe ndị a ka anyị lere anya. Bikonu, anyị na-arịọ unu ka onye ọbụla nwee ike gịnị? Na-akpachara ngwongwo niile ọha obodo nwe anya, maka na ọ dị mkpa nke ukwuu. N'ihi na ọ bụrụ na anyị jizie ya nke ọma, anyị mee gịnị? Ndị ọzọ na-esote anyị n'azụ ga-enwe ike jikwaa ya. Ndụ a na-adị mfe, ihe ọbụla anyị na-eme a na-eme gịnị? A na-adị mfe. Anyị kwukwara okwu ụzọ. Ọ bụghị onye tacha achịcha o mee gịnị? Ọ tụfuo ya ebe dị ya mma. Enwere waste basket, ụmụ nkata ndị ahụ, nkata oyibo ndị ahụ edonyesara n'ebe dịchasị aṅa. Ị nwere ike ịtacha itinye ya.
ọ bụghị ịnọ n'ime ụgbọala ịtacha maọbụ gala maọbụ chinchin maọbụ biskit maọbụ ime gịnị isi na windo ụgbọala mapụ ya iro. Nke ahụ adịghị mma. Ọkụghọtara ihe anyị na-agwa gị, nke ahụ adịghị mma. Ya bụ anyị ga-agba mbọ ka anyị na-eme ka obodo anyị na-adị ọcha, ka anyị na-echekwa ngwongwo ndị ahụ ọha obodo nwe. Maka gịnị? Maka ọ ga-abara anyị uru, ọ ga-eme ka ndụ na-agbatịkwukwa. Ọkụghọtara ihe m na-agwa gị. Igbo ndị ọma njem ọnụ, ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị nkịta. Maka gịnị? Maka na a na-asị ihe juo akpa amachie ya ọnụ, maka na oge abụghị nwanne anyị. Dododo, ọ bụrụ na isonyebere anyị n'igwe mkparịta ụka soshal midia, gịnị ka ị na-echekwanụ? Ana m asị gị biko were ọsọ were ije gaa na soshal midia, na Facebook, na Instagram, na YouTube, na Twitter. Ị ga-ahụ anyị ebe ahụ na @isimbido TV. O nwere isiokwu dị gị mma ị ga-achọ ka anyị tụlee maọbụ ka anyị leba anya na ya, ime gịnị? Itinye ya ebe ahụ. Ọ bụkwa na o nwere ihe chọrọ ka mụ na gị kparịa, maọbụ ihe chọrọ ka anyị kparịa, ihe ọbụla ọ bụ, biko ana m arịọ gị ka ime nke ahụ ka o ru m aka. Ị nwere ike isonyekwara m onwe m na Facebook. Ị ga-ahụ m na Ikeije Stanley Chizaram. Ị nwere ike isonyere m na Facebook. Na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram, mmadụ PLC ya TV, ụmụaka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Tupu ruo ụbọchị ọzọ mụ na gị ga-anọrịkwa n'ihe omume a, ana m asị gị ya gaziere gị. Nke ọbụla itinyere aka ọ ga na-aga nke ọma. Ihe ị ga-eri agaghị akọ gị, nke ga-eri gị amambịadebe gị nso ewe m sị amen. Ya bụ egwu anyị gbafọrọ n'ụbọchị taa, anyị ga-agbatọpụ ya. Ụbọchị ahụ ọkwa ịgba ga-eme gịnị? Ga-akwa nne ya. Ụbọchị a ga-akpụ isi ga-akpọ afọ ọnụ. Maka nji wee na-asị unu ya nụ.